Ụwa mo agịdịga mụmụ ụwa mo agịdịga mụmụ ụwa mo ọzọ agịdịga mụmụ ụwa mo ọzọ agịdịga mụmụ tinye ya jara ụmụ Igbo sụba n'Igbo maka gịnị asụsụ Igbo amaka. Ụmụnne m ka anyị mebe n'omenala anyị maka gịnị omenala Igbo amaka. Ndị Igbo zaba afọ Igbo maka gịnị afọ Igbo amaka. Cha Igbo kwenu, Igbo kwenu, Igbo kwezuenu. Enugu Agidi ọ ga-adịlịnụ na mma. O nwere ihe nchọ ngwa unu. Bọsị bụlụ bọsị eke ka nwanne anyị nwoke kpọrọ m. Mmadụ kpọrọ m n'ekwentị. N'izizi ya ghọtara m onye kpọrọ m ya bụ ihe. Mana onye a bịa tụọ m obele ojemba. Nzi a otukwa m afọ m elote nye. Nzi oho nzakwu ya n'ikpeazụ otu ụmụ ada Igbo dị ọra mma onwe sị mba na onye amalụlụ m ụlọ. Nsi ewekwe n'iwe kedu onye ọ bụ o wee sị na onye nwa bụ Pius, Mr. Pius Nwankwọ ibe eji wee mali ya bụ paye ibe a na-etue wee tie wee sị ya n'eziokwu na mmalị ya na m anụgo akụkọ ya ọfụma. O wee isiokwu mụ na ya na-abụ wee bụrụ ka m chetala ụmụ Agidi City maka PG achọrọ ịzọ ụbọchị 29th ọnwa anụma olugokwe nso ọtịgokwe n'ụkwụ. Ka anyị chetala unu na ezigbo mmadụ nọdụ n'ọchịchị na ihe na-adị mma. Ezigbo mmadụ bara n'ọchịchị udo na-adị n'obodo. Ezigbo mmadụ baa n'ọchịchị a na-enwe ọganiru. O wee sị m lotala ụmụ Agidi na etu anyị anọ unu ma na ozukọ eme ọ na-alụ ọlụ oyibo ọ bụkwasọ nke anwa nwee ngalaba dị iche iche o si eme o si azụ afịa ebe o si nweta ego. Ya bụ na ọ nọrọkwa na nzu onye ọbụla ori, ọ nọrọkwa na nje mee ya na nleana wele anụ ụmụ ogbenye ele, ọ nọkwa na ajọ ife dị iche iche. Ọzọ dịka nwanne ya bụ Igwe Ọkpalariam nke ịtọ Igwe Enugu Agidi wee sị na ọ ga-adịkwala ya na mma maka obodo ọbụla Igwe na PG dị na mma. Unu afụgo n'obodo anwa ga-abụ ezigbo obodo. Ajọ ife ya anaghị ya bụ obodo wekenala anya gbaa ogige n'Enugu Agidi. Kedu ife gọọmenti megola anyị n'Enugu Agidi? Ọ maka na obodo adịrọ mma. Ana asị na ọ bụ na obodo adịrọ mma ọ bụrụ ụlọ ndị nze. Ya bụ ibulu ezigbo nwa afọ Enugu Agidi ụbọchị 29th pụta na sekretariat Enugu Agidi chile paye aka ka obodo anyị dị mma, ka e nwee ezigbo ụlọ akwụkwọ, nwee ezigbo ụlọ ọgwụ, nwee ezigbo ụzọ. O kwere nkwa na ya eje ebe ọbụla ọ bụ mana gọọmenti jee weta ezigbo ife ọganiru n'Enugu Agidi, ife ya adịla Enugu Agidi mma. Ọ bụrụ anyị pụta n'ilo anyị etu ọnụ ma anyị pụtazi be anyị ọ dịka ahịa na o nwere ife anyị nwere. Ya ka m ji wee na-akpọku ụmụ Enugu Agidi niile, ụmụ nwoke ndị EBU Enugu Agidi Brotherly Union ka apụta n'igwe
ụbọchị bụrụ ụbọchị 29 ka a bịa mee gịnị, mee ka Paye baa n'ọchịchị. Ọ sịkwa na ndị ntọrị kidnappers, ndị a na-akpọ herdsmen ma kidnappers, na ama nụzi ụdaba cha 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 ma ọ bụrụ na ọ baa n'ọchịchị. Mgbe na-asị ebe ọbụla onye Igbo nọ na ọ ga-adịrị unu na mma. A bụkwa mmadụ unu nwaanyị, bụrụ nwanne unu nwaanyị. Afa m bụ Ambassador Dr. Tobechukwu Princess. Ebe ọbụla onye Igbo na-asị m na ọ ga-adịrị unu na mma. Unu gboo n'aka na unu egbute na mma, unu gboo n'aka ekpe unu egbute na mma. Unu ga-adị ka echi, echi adị agwụ agwụ. Kọranụ ka ọ bịa na etu anụwa. Ụbọchị 29 ka izukọ. Ekene dịrị unu. Ise.